akpụkwụ nke a maa ya o. Ijeọma na-ebukwe n'ezigbo afịa. Ọ na ego nke ọ dị ọ galakazi m. Mana akpụkwụ a amaka. Si m ego n'ihe a kịta. Ka m kpọọ ya kama m na-asị anya bịa m ego. Maka ụlọ ọnụ mgbe niile ka eji afụ ụdị. Ya. Hello. IJ, ị na-ebuka ego. Anyị na-achakwa ya nnọọ nsogbu adịrọ. Ndị berekwanụ. Arize Chukwu. Nne m akpụkpọ etinye na WhatsApp mba nke ojii. Nne m achọrọ m ya. Mana biko ihe ebefulu m ihe na ya. Ego ahụ itinye na ya ọ galakakwa o. Anyị ji ebiko ọkwanụ taa ka mụ na ibido efu nnu m ihe nunu ogodi 5 ama m mana biko nụ ihe achọnụ ihe amụ ihe emelụ m kịta ka ịbịa ama m nsogbu adịrọ. Daalụ mma kwụnyelu gị ozugbo nsogbu adịrọ. Biko kechielu m ozugbo dewe nnaftawa na-echi ka m kwụsị welie inugo ha hia mụ na ikwu chere kịta mkpụnyelu ya wee ego. IJ daalụ sọ ngwanụ nsogbu adịrọ. Ka mma etu a ụlọ mgbe ọwụ na-ene ya n'anya mara ego ole onwe m ezigbo ihe. Nka ndewezde akaụntụ ya. Na ihe ebidokwe kedu ụdị ihe ewu ihe a kịta ọ netwọk ka ọ nne dị ụdị nke a. Na ihe a na-akwa aga abịa ngwara gị na mma akwụnyelu ụgwọ kịta. Adaobi ị na-alị agbadata. Nne m biko bịakana biko ka inyelu kenụ m aka kwụnyelu oyi m nwaanyị ego. O nwere akpụkwụ mfo na WhatsApp ya ọ na-ele wee sị ya na achọrọ m igie na mma akwụnyelu ụgwọ kịta mana na bankị mama m ihe ha na-eme ọ dị ka netwọk adịrọ. Biko kene ego ole ọkwa so 20,000. Mama biko nyekwe gị biko nyechi ekwe mme ma netwọk gị gawa onwekwe ka ọrụ m kịta biko kwa. Hia kezi ụdị okwu ya nsị gị na ntị iji aka m kwụnye mana netwọk bankị m na-enye nsogbu ọsị m ya na enwenugo mgbe m na-alụ gị ihe na-enyechiere gị nwere ka esi na ahụ na obere ihe taa ala na-agbakacha onye nwa. Biko na ihe kwunyelụ m oyi m nwaanyị ka m gote akpụkwụ nchi igote emechaa m na-enyechie gị nke a ka okwu gị nwụ 20,000. Nsogbu adịrọ asị m na mama nye gị n'ụlọ nwere ka ọrụ m kịta onye ka nsị ka anyị ọkwa gị biko. Agwana anụgo m biko na akaụntụ nọmba ya bịa welu ka ịkwụnye m ihe enwere isi na ọdụ echi nye gị ego gị. Kedu ihe nwaanyị kedu nke ị bịa kwuchielu m nru. Mama ego a m kwụnyela oyi gị nwaanyị igolo akpụ ụkwụ ka m bịa ịma ma ọ dịgonu kịta biko. Ya ụgwọ ka ị bịa ịgba nne yi. Ya ọ dịghị ọrụ n'ọnụ ịbịa gba nne ya ụgwọ. Nsogbu adịrọ. Vulugodo ụzọ kwụchaa m ụgwọ ala niile ịṅụ mgbe ị pere mpe. Ịkwụchaa m ụgwọ ala niile ịṅụ
ikwuo m ụgwọ akwụkwọ mụ na nna ị kwụlụ bido na nta akara wee luo na mahadum. Mgbe ị kwụchala ya ikwuo m ụgwọ afụfụ niile nta n'isi mgbali niile mgbali n'isi wee luo kịta anụnwa. Mgbe ị kwụchalụ m ya nsizie na ya kwụghachi ụgwọ. Mana ọgwanyo gị ọgwanyolu gị anyị ọgwankọwalụ gị na onwere ka ọra m kịta kezi ka isi na-ekwuzi etu a. Ekwenụ m anya biko nụ asị m na m amanye gị asị m gị burugoro ụzọ kwụchaa m ụgwọ ala niile ịṅụ ụgwọ ala niile m ji wee zoo m mgbe ị pelụ mpe ikwuchichicha m ya ikwuo m ụgwọ akwụkwọ mụ na nna ị kwụ onye isi ụgwọ akwụkwọ niile anyị ji wee zụị n'ụlọ akwụkwọ ikwuo m ya ikwuo m ụgwọ afụfụ niile nta n'isi mgbe ị kwụchaziri ihe niile a nsizie na ya enwere m ike sizie na ya wee nye n'ụdị isi na ya gbatọlụ nke ya na-ekwu isi na ya gbatọlụ ọgbọ ha nara egote nwulu nne ya akpụ ụkwụ ọ na-egodu nnọọ ka isi kwa ọ na m anara egotelu gị ọ na m egotenubelu gị ihe amakwa m ihe ị na-akọ ya na-ekwuwu na ibi ịgba nne gị ụgwọ nke a na-ekwuwu nke na-emere ọwụ na nsi etu a agbago ụgwọ nri niile ị na-eli n'ụlọ ma ama mara aka ya afọ ya kwụchara m ụgwọ ihe niile m mere nweziokwu ngwa ya. Mama ihe na-eme adịkwa mma ihe na-eme adịkwa ma akwụ ụgwọalụ gị na onwere ka ụra m kịta nwa ofe go gara inye m ego anụnwa biko si mmiri fọ ka nne n'ihe nchi nene kele anara eme ị na-abịa agba nne ya ụgwọ